Ndị be anyị na Bọlachi, anyị sị ka ọ dịrị unu na mma, anyị sị ka nke onye chikwelu ya zelu. Dịka o si dị, ya bụ Igbo Media ka anyị si bịa na uhuruchi nketa iwetara unu ya bụ ozi gbasara maka ihe na-eme na the Old Eastern Region. Dịka unu anụ ka o si ada, nwanne anyị nwoke wetara anyị ozi n'elu akwụkwọ. Biko onye ọbụla bụ onye Igbo dịchasịa ntị gị ike na ya bụ ozi anyị wetara unu site n'ọnụ nwanne anyị nwoke bụ Nonso Nkwa. Biko gee ntị ọfụma, gee ezigbo ntị. Ife a bụ shocking tips on how to identify. Ama m na ife a bụrụ ife nwere owu, mana ọ dị mkpa na-ekwu, ọ dị mkpa na onye ọbụla bụ onye Igbo gee ntị ọfụma gbasara maka ya bụ update nwanne anyị nwoke wete, because amaghịzi m ihe na-eme n'obodo nọ n'ime ya. Ebe niile a na-emezi human harvesting, organ harvest everywhere. Biko nu geenụ ntị na ọkwa dị oke mkpa ịnụrụ ka ọrụ nwanne gị tụsa ya bụ ozi. Biko, over to you, sir. We are still battling the issue of one chance and organ harvesters. And like I said in my previous video, it's not just about organ harvesters. It's not just about one chance. It's also about human flesh eaters. Cannibals we have among us. And in that area, no matter who the poor man, on the big man, or Harigano mother. On the big man, when they on a convoy. Ndana ba moto line up of win. Most of them Neriano Mado. These big men. Ruchuru Relu. When the companies went and wimo apotane to her omemboji. This and that. I wouldn't die Neriano Mado who poor man or kage. Yes, who poor man or kage Neriano Mado on the big men Neriano Mado. And then the medical doctors are also part of this. This is an organized crime. I'm telling you, this is an organized crime. The medical doctors on here, ụfọdụ ndị dibịa ọjọọ na ya, dibịa oshinama, na ndị kpọrọ onwe ha prophet Chineke kpọrọ ọkụ, ha nọcha ya. Ha jiri chọpụta na that woman nọ na nsọ. Na-aghọta ebe anyị na-eje. So these people are evil. So we want to help our people. We want to preempt them. We want to give our people information that will help them. Before again, Bala, Keke Boss. I want you to listen very attentively now. Because when my voice note to fair record, and I wanted to say that in later. But let me say it now. Before again, Bala, Keke Boss. Don't just enter womb. Don't just enter Keke Boss womb. Be very mindful of your security. Be highly mindful of your security. Stop pressing phone while waiting for bus or motor. Stop pressing phone while waiting for car. Stop pressing phone while waiting for commercial vehicle. Stop pressing phone. And even when you enter inside that bus, stop pressing phone. Take your phone inside your car. Concentrate. Be mindful of your environment. Look at the faces of the people in that bus. Look at the faces of the people in that bus. Do not allow your too much engagement with your phone to lead you to your death. Do not allow your too much engagement with your phone to lead you to your death. Concentrate when you enter Keke Bus. Once you enter a Keke Bus, concentrate. Always ask God for a discerning spirit. When you are going out every morning in Owerri, in Imo State, pray that God will open your eyes. God, please open my eyes. Let me know the evil Keke Bus drivers and the evil Keke Bus occupants. If you don't have your private car in Owerri, pray that God will open your eyes. I know why I am saying this. I know why I am saying this. I have been an advocate of this, asking our people to be careful, exposing the evils of these organ harvesters in Imo State. And I want our people to be very careful. Before you enter into that Keke Bus, make sure that you have a great sense of perception. Kuru anything like perfume, mune, don't enter. I repeat. Ozubine tilishi na di keke. Kuru anything, the perfume.
Whether mo like you shie, mo we like who shie. Whether mo shige ka comfort, ko shige ka incense, do not enter. See a driver go. Let me repeat. You ke ga got a chair. Ozugbo de tilish before gi webo okwoge. Because all we shigi ge booze oba before gi we little okwoba na keke boss. Gi kuru anything perfume. Whether mo perfume him and share before. Monkey na nu be share before. Because I has even if no yan on motor but perfume. Don't enter. Don't enter. I say kwange puwabala perfume go, bakwa perfume gi. I'm not talking of you, bakwa ya perfume, but I am advising that person who chege keke boss. Mwabala perfume, mwabahu perfume. But when enti hani ishi na that keke boss, nu ishi perfume. Don't enter. Driver go. And as a maga. Then, what they are using now is more of a perfume mixed with incense. More of a perfume mixed with incense. I'm not my incense in there and Monday Catholic they use here. Monday Sabbath they use here. Ushi that incense. Ushi that incense. Eno hani ani memoto. One day, calm down. That incense will weaken you. That iya hin ikurule will weaken you. Onwe ka onwe no nye ka agbara ahozi age ka aga agbakwa gi nke gi. Otu chukwu shichi save gi. Eno hani shie come down from that vehicle. Onwe dia ki isiri bazia that the vehicle by mistake. 2 minutes, 3 minutes. The thing is something anekubagini me. You know, again went to perception of something of a scent, perception of a perfume, perception of something like that. Driver, stop me. I am coming down. Because Ibuoge, you will slip off. Come repeat it. Onwe kishi bana keke bossa. Maybe abato give ya nuushi. Ina agotacha ho. Give ya as a human being, you want to get feedback give the nation here. Maybe Nimo Bigo. Once in Rushia, Hena agotacha ho. Driver, stop me here. I am coming down here. Ebo Soria will in Rushia humba. Come down there. Ebo Soria will be on Rushia. That period, that particular time. Come down there. Magaba to humba. You will sleep off in that car. Ebo Zige Wetongi. Wunimo kunto here. Amakam naba. Ozikam neje. Tell this thing to your brothers, to your sisters, to your daughters, especially to your daughters. Because all you tell these things to your mothers, to your sisters, to your daughters. Once you know him down, please come down from that keke boss. Chineka azolage. Chineka azolage. In honor this state. This state will remain like this until the Chukwu Okike Abiama enyanyo onye ga-azọpụta from aka ndị organ harvesters. Iche na organ harvesters ga-ala this period in Imo State. Ọ gaghị ala until Chineke enyanyo somebody that will save Imo State from these evil men and evil women. Ozi Kamzi, I have delivered the message. Onye nwere ntị ya nọrọ. Ngwanụ daalụ nne no ụmụnne m dịkunu si na-esoro n'Igbo Media. Gịnị kunu nwere ikwu na nkọwa nke unu gbasara maka ihe unu n'iru akwụkwọ n'ụbọchị uhuruchi nke taa? Gwa anyị ife iche n'ụdị nke gị. Deela ya n'akara kọmentị ka mara ihe i chere. Ma chetakwa tụsa ya bụ ozi ka o were ụmụnne anyị ndị ọzọ ntị. Ndewo na ụmụnne m ka emesịa nụ.